Chocho. Ogbuefi tontem. Ogbuefi tontem. Chocho. Ogbuefi. Ogbuefi ni ko sharp. I Ogbuefi. No Ogbuefi me alone boy something. Tell I one or two Ogbuefi. Ogbuefi me like something now. Hello boy something Ogbuefi. Budo di na anaghị emebu na anụ ịghọtago. Na Ogbuefi no no kata na Ogbuefi ogo ọbụla stingy no. Ogo ọbụla ibe ọbụla ịbịakwala ala na-agwa anyị emesịa. Na Ogbuefi dị stingy biko ka anyị rapụ Ogbuefi. Ọ tọrọ m wee Ogbuefi. It's not the stingy. Ogbuefi dị stingy oge ọbụla ka anyị emesịa ka anyị lụọ. Ogbuefi mba ọ bụrụ ka esi alụ. Na ndị stingy. Dị stingy Ogbuefi. Ka anyị na-arụ Ogbuefi. onwe ihe rụrụ. Gị ka anyị na-arụ ịrụrụ m ọrụ. Na ndị stingy kịtị kpalachapụ gị anya ebe a stingy si wepụ gị ọnụ ịkpatalụ m ego. Mgbe m na-ata afọ ịfụrụ m. Mgbe m na-akpọ mgbe ahụ zụrụ ịfụrụ m. Ị na-egburu m tatawu Ogbuefi tata. Nke nwa na onwe gị tatawu nye m ego. Nye onye m ji awa m ekeke wee fụkwa ha na nnọọ ọgaranya otu a tatawu onweghị ịrụrụ m ị na-etu m tatawu Ogbuefi tampampampa nye ego wee binye idobere m ego kọnta nekwa ogo na stingy ahụ sụwapụkwa gị ọnụ ebe ahụ ị na-adị ete na chefe ya arụ tatawu ị na mba yọma ego nụ enweghị ịkpata mgbe m na-ata ofe ịbịakwa otu m afa ọ bụrụ na kịta ka ị ma na ọ bụrụ na otu ndị ọgbọ wapụtaghị ọnụ ebe ahụ Ogbembele ife anyị yọ nnọọ. Ogbembele ife. Oke kịta ka ị kpọrọ obere ihe kịtịba ya alachapụcha ụlọ anya ebe ahụ Ogbuefi tatawu dị anyị tatawu unu nyenụ m ego amụnwa n'idi ha hụrụ ego m na-apụala onye nye ha ego ọ stingy mụ a otondo na-enye tatawu ebe ọ na onye tụọ afọ enye ego ewo tatawu